Hello, una anọ. Our topic is common health phrases in Igbo language. Let's begin. I'm sick. Ahụ adịghị m. I have cold. Oyi na-ama m. I am sneezing. Ana m eze uzere. He is suffering from heart attack. Ọ na-arịa obi mgbafu. Why is the patient coughing that way? Kedu ihe kpatara onye ọrịa a ji akwa ụkwara otu ahụ? My grandpa is blind. Nna nna m kpuru ìsì. Give him sleeping pills. Nye ya ọgwụ ụra. John is having stomach ache. John na-arịa afọ ọhịhị. Have you taken drugs? Ị ṅụọkwala ọgwụ? I had a terrible fever last week. Enwere m ahụ ọkụ dị egwu n'izu ụka gara aga. Remember, practice makes perfect. Follow me on Instagram, subscribe to my YouTube channel, and click on the notification bell to be notified whenever a new video is posted. Ọ bụ nwanne unu, ibe ya Okwuchi, na-asị ka emesịa. Ndewo.